Akwụkwọ Paralipomena nke Jeremaịa, isi nke 4. Ma mgbe ụtụtụ ruru, lee, ụsụ ndị agha nke ndị Kaldịa na-agba obodo ahụ gburugburu. Ma okwu mmụọ ozi ahụ wee kpọọ opi, sị, "Baanụ n'obodo ahụ, ụsụ ndị agha nke ndị Kaldịa, n'ihi na lee, emegheworo ọnụ ụzọ ama nye unu." Ya mere, ka eze na igwe mmadụ ya bata, ma ka ọ dọrọ ndị ahụ niile n'agha, ma ọ nara ọtụghe ọnụ ụzọ niile nke ụlọ nsọ ahụ. Jeremaịa wee pụọ n'azụ obodo ahụ ma tụpụ ha n'ihu anyanwụ, na-asị, "Asị m unu anyanwụ, were mkpịsị igodo nke ụlọ nsọ nke Chineke chekwaa ha ruo ụbọchị nke Onyenwe anyị ga-arịọ gị maka ha. N'ihi na ahụghị anyị ndị rụrụ eru idebe ha, n'ihi na anyị aghọwo ndị nlekọta na-ekwesịghị ntụkwasị obi." Ma mgbe Jeremaịa ka nọ na-ekwekwara ndị Izrel akwa, ha wee mee ka ndị Izrel pụta, dọkpụrụ ha baa na Babilọn. Ma Baruk were aja kpuchie isi ya, wee nọdụ ala, tie abụ akwa, sị, "Gịnị mere Jerusalem ewezugawo n'iyi? N'ihi na mmehie nke ndị a hụrụ n'anya enyefere ha n'aka ndị iro n'ihi mmehie anyị na nke ndị mmadụ. Ma ekwela ka ndị na-emebi iwu na-anya isi, na-asị, 'Anyị dị ike nke ukwuu, were ike anyị wee were obodo Chineke.' Ma e nyefere unu n'ihi mmehie anyị. Chineke ga-emere anyị ebere, mee ka anyị laghachi n'obodo anyị. Ma unu agaghị adị ndụ n'ihi gị, Jerusalem, m pụrụ n'ebe ị nọ." Isi nke 5. Abimelek wee were fig n'oke ọkụ. Ọ bịarutere n'elu osisi, ọ nọdụrụ ala n'okpuru ndo ya izu ike nke nta. Ma emesịa, mgbe o tetara site n'ụra ya, ọ sịrị, "Edara m ezigbo ụra nwatakịrị oge, mana isi m dị arọ n'ihi na enweghị m ụra zuru oke." O wee kpughee nkata fig ahụ ma hụ ka ha na-atasị mmiri ara ehi. Ma ọ sịrị, "Ọ ga-amasị m ịrahụ ụra ntakịrị n'ihi na isi m dị arọ. Ma m na-atụ egwu na m ga-arahụ ụra ma nọrọ ọdụ n'ụra ma teta, ma nna m Jeremaịa ga-eche ihe ọjọọ banyere m. N'ihi na ọ bụrụ na o meghị ngwa ngwa, ọ garaghị ezite m taa n'isi ụtụtụ. M ga-ebilikwa jee n'ihu oke ahụ, n'ihi na ọtụtụ ọkụ ọ dịghị adọgbu onwe ha n'ọrụ kwa ụbọchị." O wee bilie, were nkata fig ahụ tụkwasị ya n'ubu ya. O wee banye na Jerusalem, ma ọ mataghị ya, ụlọ ya ma ọ bụ ebe ahụ. Ọ hụghịkwa ezinụlọ ya ma ọ bụ onye ọbụla n'ime ndị ọ maara. Ma ọ sịrị, "Onyenwe bụrụ onye a gọziri agọzi, n'ihi na nnukwu ọhụ ha bịakwasịwo m taa, nke abụghị obodo Jerusalem. Na etufuru m ụzọ n'ihi na esi m n'okporo ụzọ ugwu bịa mgbe m si n'ụra bilie. Ma ebe isi m dị arọ n'ihi na ehighị m ụra nke ọma, m furu ụzọ. Ọ ga-adị Jeremaịa ka ihe na-agaghị ekwe omume na m tụfuru ụzọ m." O wee si n'obodo ahụ pụọ. Ma ka ọ na-achọgharị, ọ hụrụ akara n'ala nke obodo ukwu ahụ. Ma ọ sịrị, "N'ezie, nke a bụ obodo ukwu ahụ, atụfuru m ụzọ." Ma ọzọ ọ laghachiri n'obodo ukwu ahụ ma chọọ, ma ọ hụghị onye ọbụla n'ime ndị nke ya. Ma o wee sị, "Onyenwe anyị ka a gọziri agọzi, n'ihi na nnukwu ọhụ abịakwasịwo Mel." Ma o sikwa n'obodo ahụ pụọ. O wee nọrọ n'ebe ahụ na-eru uju, na-amaghị ebe ọ ga-eje. Ma o wee debe nkata ahụ, na-asị, "Aga m anọdụ ala ebe a ruo mgbe Onyenwe ga-ewepụ ọhụ ha n'ebe m nọ." Ma ka ọ nọdụrụ ala, ọ hụrụ otu agadi nwoke si n'ọhịa na-abịa. Abimelek wee sị ya, "Asị m gị, agadi nwoke, kedu obodo nke a?" Ọ sị ya na ọ bụ Jerusalem. Abimelek wee sị ya, "Olee ebe Jeremaịa bụ onye nchụaja na Baruk bụ ode akwụkwọ na ndị niile nke obodo a nọ? N'ihi na achọtaghị ha." Agadi nwoke ahụ wee sị ya, "Ọ bụghị gị onwe gị si n'obodo a,
ebe ị na-echeta Jeremaịa taa, n'ihi na ị na-ajụ ya ajụjụ banyere ya mgbe ogologo oge dị otu a gasịrị. N'ihi na Jeremaịa nọ na Babilọn ya na ndị Izrel, n'ihi na eze Nebukadneza dọrọ ha n'agha. Jeremaịa nyekwara ha izi ha ozi ọma na ịkụziri ha okwu ahụ. O ruo mgbe Abimelek nụrụ nke a site n'aka agadi ahụ, ọ sị, ọ bụrụ na ị bụghị agadi, ma ọ bụrụ na ọ bụghị n'ihi na o zighị ezi n'iwu ka nwoke ata onye meworo okenye ụta, m ga-achịkwa gị ọchị sị, ị pụwo n'obi gị mgbe ị na-asị na a dọtara n'agha laa Babilọn. Ọ bụrụgodu na mmiri nke eluigwe dakwasịrị ha, oge erubeghị ha ịbanye na Babilọn, n'ihi na ụbọchị ole ka ọ gabigawo mgbe Jeremaịa bụ nna m zigara m n'ala ubi Agripa ka m wee bufuo fig ole na ole, ka m wee were ha nye ndị na-adịghị ike n'etiti ndị Izrel, wee jee weta ha. Mgbe m ruru otu osisi nke oke ọkụ, m wee nọdụ ka o zuru ike, dabere isi m na nkata ahụ wee daa n'ụra. Ma mgbe m tetara, m kpughepụrụ nkata fig ahụ, na-eche na m abịawo n'oge, wee hụ na mkpụrụ fig na-atasị mmiri ara ehi, dị nnọọ ka m chịkọtaworo. Ma unu na-ekwu na a dọrọwo ndị ahụ n'agha laa Babilọn. Ka unu wee mara, werenụ fig ahụ hụ. O wee kpughepụ nkata fig ahụ nye agadi nwoke ahụ. O wee hụ ha na-ata mmiri ara ehi. Ma mgbe agadi nwoke ahụ hụrụ ha, ọ sịrị, o nwa m nwoke, ị bụ onye ezi omume, ma Chineke achọtaghị ka ịhụ ịtọgbọrọ n'efu nke obodo ukwu ahụ. Ya mere, o wetara gị ọhụhụ nke a, n'ihi na lee, ọ bụ afọ 66 taa kemgbe a kpọrọ ndị ahụ n'agha baa na Babilọn. Ma ka ị wee mụta, nwa m, na ihe m na-agwa gị bụ eziokwu. Leba anya n'ọhịa ma hụ na ha chara acha nke ihe ubi apụtabeghị, ma rịba ama na fig ahụ anọghị n'oge, ma mee ka ìhè pụta ìhè. Abimelek wee tie mkpu n'oke olu sị, ana m agọzi gị, Chineke nke eluigwe na ụwa, bụ mkpụrụ obi fọdụrụ nke ndị ezi omume n'ebe niile. O wee sị agadi nwoke ahụ, olee ọnwa nke a bụ? Ma ọ sịrị, Nisan, nke bụ Abib. O wee were ụfọdụ n'ime fig nye ha agadi nwoke ahụ sị, ka Chineke nye gị ìhè n'ụzọ gị ruo obodo ukwu nke dị n'elu Jerusalem.